the bar, you know, man, only her about mother make it like this, and not just or getting essay. Because this thing now, only had about character assassination, we had about false accusation. This guy, here now committed the two of them, most especially. Number one, you want to accuse Skibo on what ego over going to for 18 million or 15 million in a bafa. Only no again as not support again. You know, assassinate the character of that guy by calling him Onyoshi. Boy, he knew that he is forcing himself to be a good person while he's not, and he is not born to be a good person. Then he accused Jpac of in Island Zion ego when I support her. Only him knew Kumakachi Obo no more this guy slender like this. Ezoku machoge. Kibia kowalo ha. Number one, ya kobe only Igbo witness mgbe Zion na-eme ego. 2. Na oguwa ego gi odonego Skibo a contribute to the Juvenile miracle aka. Konye gwa gi no millions of naira ka Skibo data. Konye gwa gi na Skibo use is not up to 1 million naira Juvenile miracle aka. Obo no matter how long it takes, ma choge, and them cho target will not be funny. Because this thing had to go too much. Oh, we have a cruise. It's a cruise. He make cruise. We have no internet and we have a cruise. Measure with control. When I came to the he accused him mother wrongly and killed and character assassination of somebody. I don't know what you will gain. I don't know who sent you. Icho kwa ni Omenala again. Mesie yike chalo ndi ozo. Icho Omenala again meya chalo ndi ozo. Ina azụ ahịa. How will you feel na mmadụ bịa zụọ gị ahịa na mecha ọbịa ọbịa meet gị na ahịa ahụ ọ zụtara gị adịrọ mma bulie akpasasịwa ebe ọzọ na ha njụrụ na nke nwoke manụwa adịrọ mma na ahịa zụrụ na nke onye adịrọ mma. Mechielu gị ihu ahịa gị without hearing from you. Asa ebulu ozo ezu onye ọzọ n'iso dịka ebu okwu kpachala onwe gị anya maka na ekwu m ekwesị na ọ bụrụ na ọmụnwa ka imele ha, I will look for you and it will not be funny. Amụmamụ na-ebu fake miracle m na-eme mara mama o. Arrange miracle m na-eme mara mama o. Amụmamụ na-ebu mara mama o. Ọ bụ gịnị ka m meriro? Eji adono mụ vam o. Ọkwa sọ fake miracle m na-eme Chukwu nyere mụ. Ọ ga-abụrụ n'okwu o. Ihe onye na-eme mara ya ahụ. Fake miracle m na-eme mara mama o. Arrange miracle m na-eme mara mama o. Fake miracle m na-eme mara mama o. Jpac okwu anyị ọnụ. Jpac anywhere bele face. Jpac egole ka Zion nyere gị iji wee wuruzie chief of arrange miracle. Wee kpọrọ miracle gaba Zion. Jpac egole ka Zion egole ka Ebuka Obi nyere gị. Jpac gịwa ka nna ajụjụ Jpant egole ka Ebuka Obi nyere gị. Egole ka nwoke Zion nyere gị iji wee kpọrọ miracle jee iri ego na Zion. Jpac chief of arrange miracle. Jpac anụ na enyechara gị na a promise chara gị 100 million mere iji na-agbasi mbọ ike. O nwere target na Zion. I nwere target na Zion. Jpac meanwhile were moto onye dibia nyere gị return ọrụ onye dibia. A na-ebu moto dibia aga ụka. I were moto onye dibia return ọrụ onye dibia ka anyị marakwa ihe na-eme gị ebe oshi, because you are getting more confused every day. Jpac
ihe na-arụzi na awụ ị na-aga emere ndị Zion arenji na-aga akọnjọ yere ha arenji ha na-eme Jpac okwu anyị ọnụ ma nke a kpọrọ onwe ya Skibo onye Mbaise ọ maka ụdịrị mmadụ Skibo mere eji na-akpụ ndị Mbaise n'ọnụ. Skibo abụrụ ezigbo mmadụ. Skibo ị na-afọs onwe gị ka ị bụrụ ezigbo mmadụ, but you can never be a good person. You are not created like that. You were not created like that. Skibo no, at the dark side. Skibo comedy. For ihe na-ezuzu afọ m vidio ị mere maka Matias na-echere ka ikwuo ihe bara uru ka ikwuo ofu ihe kantakwana ihe Matias kwuru gbasara gị. Ị na-ekwu okwu goof na-ekwu okwu aṅụrụ Igbo ihe ọha ị bịara Skibo because you mmadụ na iwu onye ọjọọ mma ihu na-abụ Skibo comedy ọgwụgwụ a mere eji akpụ ndị Mbaise n'ọnụ. Skibo ọgwụ a mere eji le ndị Mbaise asị agwọ bata n'ụlọ gị, onye Mbaise bata n'ụlọ gị gị were buru ụzọ gbuo onye Mbaise bifo gbuo agwọ. Ọwụ Skibo Skibo a mere eji kwuo okwu a. Daga ya abụrụ ezigbo mmadụ chaa. Skibo ego ole ka ị reziri for miracle? Skibo rezitere 15 million naira. Skibo ego ole ka ị rezitere n'ihi miracle mgbe anyị nọ na-ereziri? But first of all godu ka anyị cheki otu isi bata fundraising inyere ndị mmadụ aka ndị na-enwe otu ọ dịrị ha. Onye Mbaise gowawu Skibo ịdị very wicked. Skibo ị bụrụ ezigbo mmadụ. Kedu mgbe i bidokwara mewe charitable work? Ọhụ nke a Matias kpọrọ gị afa na broadcast wee kọwa otu o si yọọ gị biko ka inyere ya aka rezie fund for onye achọrọ iji ime surgery. Gị gwa Matias na ị naghị arụ ọrụ charitable organization. Ibidogo ugbu a run wazie charitable organization Skibo iche na ya ama after ka Matias kwuchara datin ka iji ifugo na ndị mmadụ nya people we are like watching you no get account nya the thing that broadcast chọrọ imebiri gị ihe. Skibo realize tara 15 million je kwụ ụgwọ ụlọ 150 kwụ ụgwọ 2 years. Skibo that miracle ị na-ayọ ndị mmadụ ka atụọrọ ego, ị nwere ike ịgwa ndị mmadụ ego ole atụtara gị onye Mbaise? Skibo miracle ahụ ị nwere ike ịgwa anyị ego ole ndị mmadụ tụtara? Ihe atụtara bụ 15 million. More than 15 million ka atụtara ma ndị nọ Dubai ma ndị nọ Europe ma ndị nọ n'ihi miracle a na-atụrụ gị ego. Skibo ị na-ebuba ego. Ị na-ebuba ego bubagide ego jeseje leze miracle chọtara ya apartment kwụọrọ ya 200,000 naira. Skibo hiji rush ya ozugbo ifuru miracle na Zion hiji rush ya je mewe video gosiwa anyị ụlọ irentiri miracle na ihe ndị mere miracle so that you can be able to cover your ihe niile manipulated so that our sense will not go there. That na iji that girl kpa ego online. Skibo comedy gwa ka nna agwa onye Mbaise onye ọjọọ. Skibo comedy that particular girl ego ole ka ị reziri on behalf of that girl? Ego ole ka ị nyere ya mere iji rush ya je mewe video ana akpọ that girl ọkpọrọ gị aha mgbe ọ gara Zion? Ngwadekwa ihe mere no o ji je mewe video erezitere 15 million. Skibo spent 800,000 naira. Skibo he spent n'aka na that girl is just 800,000 naira. Kedu the rest of the money? Skibo bubara ọkwa ibuba gị ya na then ifuzie na Zion ebe ọ na-ayọ ego
Russia mee video na-asị na inyegokwere this girl aka o. Lekwa ụlọ irentịrị ya onye Mbaise iche na ya ma Skibo comedy onye ọjọọ. You can never be good because you were not created like that. He's only forcing himself. You're just forcing yourself to be good. And you can never be a good person. Skibo iwe onye ọjọọ, iwe onye ajọ obi. Skibo iwe onye ajọ obi. Mgbe Matthias nọ na-ayọ ka erezie fund maka that lady actually ime surgery. It was only onye obodo that agreed to do that. Who are Skibo ikwere? Onye obi ọjọọ. Ndị obi ọ kwesịrị na Matthias na ị na-atakwa ahụ Matthias hafụ Skibo aka Matthias ị na-aṅụ Igbo. Skibo ọ kwesịrị belivuru na miracle ibelivuru na enwere ndị Chineke nyere extra power heal the sick ime extraordinary things. Chizzy your account. I am calling on Chizzy. Biko share ya no video ka Chizzy na-enweta video share ka Chizzy that guy ji account Skibo Chineke ga-agozi that guy. That guy ji that account achọrọ m ka Skibo akpọkwana don't come online begging. Akpọkwana ndị mmadụ anwụkwuru onye kpọrọ si ebe nyere gị aka ka eje weta account gị because after video Okongwu dibia mere obe oje na-eji atụ that guy na-arụsị mmiri. Okongwu dibia hapụ ihe ahụ ị na-eme, leave that thing. Ejuhu ihe na-ese between those two people because that Chizzy ahụ ekwube his own side of the story because Skibo abụrụ ezigbo mmadụ. Skibo can never be good. Skibo abụrụ ezigbo mmadụ. Ọ kwesịrị ibelieve na enwe ndị Chineke nyere extra power. Skibo gwa ka nna ajụ onye iberibe ndị nzuzu ịkachagodo America iru ebe ahụ ị ga-edakwa iberibe. Skibo ka ebe rest of money enyere miracle ụnọ. Skibo gwa ka nna ajụ ịnwekwara nwa bịa online na-abịa asị anyị na ihe yawa Chizzy na onye ma Chizzy jegwe kpọọ Ebuka Obi. O nwere the extraordinary power. Just you don't need him. Only the no this thing. Or just on Hana na Zion there. Ogo Hana Zion. Oh lo Zion. Oh lo. Yeah, man, you can that take. Yeah, man, yeah. Ogo Hana Chizzy release Skibo account. Mashakata. Sekete. Sukota. Rababado. Debabadash. Omenala so speaking in tongue. One day release your account to go zubo. Reality has hit Skibo. Ewu ndị Gambia. Ewu ndị ọcha. Ewu ndị ọcha ihe ji unu arụwa na Facebook ị na-esi ite ọrụ eji aghọrị ụmụnne unu. Skibo anụmanụ ga-efụta na gịnị mere ịgbakwana Ebuka Obi ka ọ hilie gị. Ebuka Obi na-ehili ndị mmadụ. Nke gị akaụntụ ahụ eji ọ jọs obere ihe tu ihe Ebuka Obi ebe Ebuka Obi ga-emenwe onye ikpuru ishi onye anyị ya pịrị otu a ya anyị ya bịadizie ka anya m lee anya m. Ọkwa Ebuka Obi ga-emenwe ya. Skibo kpọọ Ebuka Obi na phone. I challenge you. Ka Ebuka Obi nye ha n'ọda na nwanne. Onye ha n'ọda na spiritual order. Ndị Enigwe agabog. Jesus agabog. Release your account. Skibo ndị nzuzu. Nye ahụ nga na-ezuzugharị. Skibo were ego atọtara miracle nye ya. Were ego miracle jee weta ego miracle ebidoro because ọ bụrụ inyere miracle ego ya ọ ga-aga Zion jee mewari nji. Ọ na nwatakịrị na-anọ agụ. Ọwụ na da gielu inyechara ego ndị atụrụ ya. Skibo comedy ka nna ya gwa. Ọwụ na inyechara miracle ego ndị atụrụ ya ọ ga-echeta isoro Jpac jewe Zion jee mewari nji miracle. Jpac gụwa
anywhere belle face. Jpac anywhere belle face, anywhere belle face. We house in arụ. We house in arụ. Okwiri ndị dibia, ya ekwiri ndị. Jpac ị nwere shop. Akwa ebe ọ bụ na belle face ri. Asị gị na ọ na-eme na nke akwa na gị zuzuru jewe ebe a bunye afọ. Asị na a na-eme ebe niile enwere mpa mmadụ na-asị na ndị Igbo gburu twins. Jee mee ihe interview gị zuzuru buru afọ ewu buru afọ iru ebe ahụ ikwu eriwezie because enweghị ihe ma ịgara school ịgụrụ history nwe ihe ma gbasara history ndị bụ unu unu fụta na internet unu ele lay your tribe, lay your race, na-epenti ya dark, na-epenti ya black. Ndị movie industry Nwunugo mbosi efuru onye China pụtara na China wee pụtara na China na-eme skits ma na-eme film na art film na-asị ndị ha na arụsị ndị China wee dara ndị China gboo, arụsị ndị China wee dara ndị China gboo. Ọwụ onye nzuzu dịka Jpac wee onye ga-afụta n'izuzugharị na-enweghị ihe dị ya na brain. Ihu mpa mmadụ like this, ihu mpa mmadụ gị che na adị ihe ọma, ị ga-ama na enwe ihe ọma. Jpac iwe akpa nri ọkụkọ, akpa feed, ọhịa ewu, iwe akpa feed, enwe ihe dị gị na sense, as big as you, as huge as you are. In fact, brain gị wụ brain ụmụazị. Ego ole ka Jpac natara na ministry Zion? Jpac gwa ya ego ole enyere gị iji dazi iberibe finally. Ego ole enyere Jpac na arrange miracle? Jpac gwa ka nna ajụ gwa anyị ego ole enyere gị because ama m na ọgwụ a chief of arrange miracle na Zion. Ọgwụ a na-akpọtasị ndị a na-eje eme arrange na. Gwa anyị ego ole enyere gị, anyị ma, I will know what's up. Ịpụtazi na-ezuzugharị. Ebuka Obi na-agwọ ọrịa. Ebuka Obi na-agwọ ọrịa. Mana ya hụ onye Ishi jụwazie kedu ihe ị chọrọ ka m mere gị. Onwezi power. Ndị arenji. Ndị a niile wụcha fake. Ndị arenji. Skibo were ego miracle. Unu ezuzugharị. Skibo were ego miracle wejeri. Skibo comedy. I'm assuring you that na ịhụrụ page a Chizi eje release that page. And the way he game. And the way he game, he get when how emere Chizi n'ụwa ga walk. Okongu dibia arụfusisi n'ọrụ mmụọ. Okongu dibia save ọrụ mmụọ gị o. Save ọrụ mmụọ gị na onye o mere amarala. Skibo comedy. Ya ihe nga n'izuzugharị n'ala Igbo. Onye hụrụ gị chee na ọ dị ihe ọma. Ị ga-ama n'ọwụ azine. Onye amụma renji. Biko ego enyere Skibo atụrụ 15 point something million. Skibo ewere that money. Out of that money, he didn't spend all 1 million n'isi miracle. Miracle na-anọ agụrụ. Miracle na-anọ agụrụ. This boy then ewere miracle na-anara ego online. Menenu miracle ji kweta ego ịma arrange na Zion. Ụmụnne m tinye n'okwu ọnụ. Skibo abụrụ ezigbo mmadụ. Onye atụnatakwara na Skibo ego. Skibo adịghị charity omego. Skibo adịghị charity omego. Unu atụkwara na ego. Rapụnụ Skibo comedy. Skibo can never be a good person. You are just forcing yourself to be good, to be nice, but you can never. You gotta do nice because you were not created like that.